malu aka de buchonwa ije oi ifonye gabu ko gabono Ugo Gbuzuo Ochake ifonye gabu ko gabu Ugo Gbuzuo Ochake ifechi de lo de wo ya Ugo Gbuzuo Ochake ifechi kuloku wo ya no Ugo Gbuzuo Ochake osison jone funa nkete Ugo Gbuzuo Ochake imana di akoja akono Ugo Gbuzuo Ochake isi gabese Ugo Gbuzuo Ochake abaka mbo na oba ego nni Ugo Gbuzuo Ochake ubasi na chi Ugo Gbuzuo Ochake agaranya si na chi Ugo Gbuzuo Ochake Ugo Gbuzuo Ochake ifonye ga-abụ n'ụwa nwanne m ka ọ ga-abụ ifụla akara aka ọ dịghị mficha akara onye ji bịa n'ụwa dịghị mficha akara m bụ n'egwu ka m na-etinu akara m bụ n'egwu ọma ka m jiri ụwa ifụlụ destiny ịmana o siri ike it can be delayed or can never be denied ọ sị bụrụ nwanne m ọ bụrụ ka iji ụwa dị ifonye gabu ko gabono Ugo Gbuzuo Ochake ifonye gabu ko gabu Ugo Gbuzuo Ochake ifechi de lo de wo ya Ugo Gbuzuo Ochake ifechi kuloku wo ya no Ugo Gbuzuo Ochake osison jone funa nkete Ugo Gbuzuo Ochake imana di akoja akono Ugo Gbuzuo Ochake isi gabese Ugo Gbuzuo Ochake mbo na oba ego nni Ugo Gbuzuo Ochake ubasi na chi Ugo Gbuzuo Ochake agaranya si na chi Ugo Gbuzuo Ochake Kangabilu kampo bando ngofanetino Kangabiru kampo bandu go faburu chake ndo ngofanetino ndi balako na nwanu Chief MOM Olike Menike CEO Niru Stadium Nanka Odeni bona Nanka Odeni Igbo ni zuru keme Odeni Igbo ni zuru keme Odeni Igbo ni zuru keme nnukwu mmadụ adịghị fecha onye na-ekwu okwu nwere ife ọ na-eme Odeni Igbo ni zuru keme isi n'isi ya bụ n'ọnụnụ mana enwere isi afụrụ wee kwaba n'okpunu Odeni Igbo ni zuru keme Odeni Igbo ni kara aka Odeni Igbo ni zuru keme Chief okudiri eze nwankwo ewepụ dike na nka ewepụ dike na nka na ịga adịrị ewepụ dike na nka na ịga adịnụ ịga dịka echi ada agwa agwụ ọchọkọ ga-eme gị n'ụwa na ọdachi ekwena ya ọfọ Chinedu ọnwa na nanka cheapest pure energy Nigeria limited onye ọcha mana iko onye oji mma ogbefi na ukefi oriego na ukego ụmụọgụ odogwu onye nwere gị nwere ife ijebe ije awele ịnaba odogwu na ije awele cheapest pure energy anyị na-ekene gị
ga-abụ ka ọ ga-abụ nụ Ugo Gbuzuo Ochake ife onye ga-abụ ka ọ ga-abụ Ugo Gbuzuo Ochake ife Chidelo dewo ya Ugo Gbuzuo Ochake ife Chikwulu okwuwo ya nụ Ugo Gbuzuo Ochake osisi ọjọọ na-efu na nkịtị Ugo Gbuzuo Ochake ịma na adị ya ka ọjọọ akụ Ugo Gbuzuo Ochake isi gabeze gabeze Ugo Gbuzuo Ochake ọgbaka m mbọ na ọba ego nni Ugo Gbuzuo Ochake ụba si na chi Ugo Gbuzuo Ochake ọgaranya si na chi Ugo Gbuzuo Ochake ije ka anyị jebeze n'oko wee kwudozie ezigbo ọkwa aka m onye ife ya na-adị m mmanụ Sir Audrey Okoye CEO Audrey Arizona International Limited aka na-emebe Auto Oil Platinum Oil yana Class Oil ọpụliche dị na mmanụ ọdịna nweli akụbilio odogwu na Holland ịchọba mmanụ bụ ọka ibe mmanụ ọma mmanụ na-asa injin ọkasị mma dị na mmanụ ọ pụrụ iche dị na mmanụ mmanụ bụ eze mmanụ ọkasị mma anyị wee na-ekenekwazi Chief Ifeanyi Jonathan Onachukwu CEO Farmac Energy Nigeria Limited ọzọ igbudu n'oko ọzọ n'ihe adị okolobịa nwere ezi omume afụdị mba fogologo imi ya MTN ndị Olumba North and South NTN ndị Agụata Ndogwu Mboke Pili ndị oko nwere mmadụ ọzọ igbudu n'oko ọzọ igbudu n'oko odogwu balakọ na nwa ọzọ igbudu n'oko ọzọ na-enwere obi eji eri ego nụ ọzọ igbudu n'oko ọzọ na-enyere ogbenye aka ọzọ igbudu n'oko ọzọ na-azọpụta ogbenye ọzọ igbudu n'oko ọzọ onume ekene ọzọ igbudu n'oko ikuku ngozi na-ekene nụ ọzọ igbudu n'oko ọ dị mma ya adịala gị ọzọ igbudu n'oko anyị wee na-ekenekwazi Chief Chinedu Akajobi CEO Flavor Hotel Okota Lagos Akwamia the founder of the Fountain Race Ross Edu Fountain Akwamia kizi n'ọka etiti ife onye ga-abụ ka ọ ga-abụ nụ Ugo Gbuzuo Ochake ife onye ga-abụ ka ọ ga-abụ Ugo Gbuzuo Ochake ife Chidelo dewo ya Ugo Gbuzuo Ochake ife Chikwulu okwuwo ya nụ Ugo Gbuzuo Ochake osisi ọjọọ na-efu na nkịtị Ugo Gbuzuo Ochake ịma na adị ya ka ọjọọ akụ Ugo Gbuzuo Ochake isi gabeze gabeze Ugo Gbuzuo Ochake ọgbaka m mbọ na ọba ego nni Ugo Gbuzuo Ochake ụba si na chi Ugo Gbuzuo Ochake ọgaranya si na chi Ugo Gbuzuo Ochake